Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife asị ibutela ọgụ na mgba fada na ndị CWO ji wee na-anụ ọgụ n'ime unu ụka wee na-azọ kreti mmanya nke bụzi na fada azọtara ya bụ kreti mmanya wee wekọrọ mmanya dị n'ime ebe ọ tụrụ wee na-achọ ka ọ marisicha ndị nne niile nọ n'ime unu ụka isi ya bụ ife abụrụkwa na obere ife. Ụfọdụ nọ wee na-asị na ife ndị nne mere na ọ dịghọ mma na fa kwesịrị iluwe Rev.Father fa isi na ọnya nwa bụkwa na onye isi ndị nchụaja fa, ebe ụfọdụ na-asị na fada na ife o mekwa na ọ dịghọ mma na o wefere iwe oke. Ụfọdụ na-asị na ife fada mekwa dị mma na onwe mgbe Jizọs jere n'ụlọ ụka ya ọ bụrụ na a na-azụ afịa o wee were ịtarị wee chụsasịa ndị niile na-azụ afịa ebe ahụ. Mana ụwa mgbe nke Jizọs jere n'ụlọ ụka na mgbe kịta ọ bụrụkwa na ofu onwe ebe ụnụfụ na Baịbụl na Jizọs na-anakọsị ndị mmadụ ego n'ime ụlọ ụka na-agwafa fatụa ụtụ fatụa aka m ụdị ya ụkwụ m ụdị ya isi m ụdị ọcha unu anụnụ gị ya na Baịbụl. Mana nke kịta anụnwa ịbata n'ime ụlọ ụka ego onweghị ife a na-aka na-abụghị ego nke bụ na mmadụ ya anwụnahụ mmadụ. Ndị ụka asị unu na ọ bụrụ na unu akwụchaghị ụgwọ niile unu ji na fa ya abịadobịa nye onye ahụ fa chọzikwa ịma na onye ahụ nọ n'ụlọ ọgwụ ha many months wee nwụ na ego niile unu nwere n'unu ejie wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ fa chọkwa ịma nọọ na unu ncha ya abịa ma nke ebu n'afọ ma nke a mụrụ kịta anụnwa ma nne unu ma nna unu ma ụmụnne unu na unu ya abịa mekiriela ntị unu niile bifo fa abịa buru nya bụ ozu wee tii n'ala. Mana mgbe onye ahụ na-aya ahụ onwekwa ifefa kọntributuru unu jegodo ebe ahụ sef na-agwa ya na ahụ adịghị unu na unu enweghị ego fe enye uhorive oil na mmiri nsọ onye ahụ ejezie nwụọ pịa ọnwụsizie unu abịazie were ego nke unu nwere fọrọ afọ wee kwụọ ụgwọ bifo abịa nyere unu ozu unu ya abịa ka unu gekwa n'ife atịrị na-etu okwu. Mana ka o si na wee dị fada ekwesị okwu iti ndị nne ife ma ọfa na fa na-azọ kreti mmanya. Ụfọdụ ndị nna amụtala ọgbanya bụ Rev.Father. Nke ọzọ wee bụrụkwa na onye a na-ekiri ekiri ekwesịkwa n'ime nke ụwa ya eji wee kpụrụ ya n'ọnụ ụdịka iwe ọsọkwa ndị nne kpasuo Rev.Father ọ bụghọzi nke iyili uwe mwụda oyi ọbakwurufe ebe ahụ ya na fa na-azọ kreti mmanya na-anụ ọgụ ndị mmadụ na-amụ amụ na-evidio unu ka ife iji bụrụzi Rev.Father. Okpunu si na Baịbụl si na ama ụra na ntị nke a gote ọnụọ nke ọ na-abụzi ama ahụ na nke mabụrụ onye nwa tụọ n'ala. Ụfọdụ na-asị na ọdụ ka biya ka ndị nna nọ n'ime ụlọ ụka wee na-aṅụ ife afa na-aṅụ abụlọkwa biya ife a bụkwa koku na fanta. Ihe a na-akọ bụ na for almost 3 years now ụmụ anyị decided na-eme isi ike onwe ha na-ege fada anyị ntị. Emekwa August conference a na-emekọ ụgwọ ọnụ onye na-achị ha kịta nwunye John nwunye Shadow ajụ na ndị Igede ama nso participate ihe a na-emebe anyị. Ma mgbe a na-eme sisters reception ego niile a na-apị ma ego nri fada ha na-eweta human city on it. So oruo last Sunday fada je gwa n'ụlọ ụka sike mmadụ nche mekọ conference ọnụ ọ na-abụ ha bidokwa ndị Igede na-eme na be ha ndị Igede na-eme na be ha ozugbo Friday ha ncha ezuko na center wee mee conference mana onwe Friday bụ ya mgbe niile vin wọtara ndị ụmụjim ka ụmụjim bịa na center ndị nwaanyị ajụrụ ndị Igede ama be ha nọrọ n'Igede n'ebe so fada adresị chere ụmụ nwaanyị bịa na center wee jezi Igede isi ha kedu ihe a ya yọrọ unu ọgụrụ bụ iji mere nke unu iche. So in course of that mụ eso mgbe o jewe ihe ahụ ozegbo dis vidio akpọzie m na fon ndị ụmụ nwaanyị Igede na ha na-etizikwa fada ihe. So and ihe ahụ ịhụkwa datin ihe fada na-eme bụ in his own first self defense ọ ihe mere ebe ahụ. That is the true picture of what happened. Daalụ kene ndị be unu ka ife onye a kwuru kịta na ife na-eso okwu ebe a unu mana mgbe izizi ewepụta vidio a n'ihu akwụkwọ na-akọwa na fada agwado ndị nne na fa ya nọ n'ime ụlọ ụka wee mekwana ya bụ nzukọ August meeting. Ebe ụfọdụ na-akọwa na Rev.Father gwado ndị nne na fa nọrọ na họl ebe fa nwee họl wee mee ya bụ nzukọ August meeting. Mana kedụzi ife dị iche na họlụ nwa na n'ime ụlọ ụka ọ bụghị ofe ife ka ọ bụ ọdọkwa nke ife a ndị a na-akọ na ife na-eso okwu ebe anụnwa. Maka na mgbe ahụ fada na ndị nne nụchara ọgụ ndị nne wee gbapụ wee jee kpọọ ndị difa nke bụ na ndị difa anụnwa bịakwara ebe a fa sọpọtụ ọkwa Rev.Father fa na-agwa ya na fa ya afụ na ka eko si wee tibe ndị nwunye fe ife na ọ ya apụ n'ụlọ ụka na fa ya abịazi ụka ọzọ. Ọdụnụ ka ndị nna abịazighị ụka ka ndị fada ya akara ụka next Sunday ọkwa ya bụ na fada ya ebekwa anya m anya m maka na onye nna abịaghị ka ka nwa ya esi wee bịa ma ọ ka di ya esi wee bịa. Ebe ụfọdụ nọkwana wee na-asị na ife amekịta anụnwa na bifi mara ife na-eme ewepụ Rev.Father anụnwa na chọọchị anụnwa wee jee ya ebe ọzọ wetazie fada ọzọ na ọ bụrụ na fada anụnwa ka kọntinu nọrụ na chọọchị anụnwa na onwekwa onye unu ya afụzi n'ime ụlọ ụka andị na udo ya adịkwanụ.